Ndewono. Welcome back to my Igbo lesson class. My name is Genekashuku. In our previous class, we stopped counting at 40. I'm actually making this video short to enable us practice. I don't want to add up everything in one video so we don't get confused at the end of the day. Now let's continue. 40 is iri and no, that is 10 in 4 different places. Please, before you continue with this particular video, try as much as possible to watch the previous one so that you can understand better, especially where I thought 1 to 10. Now we start 40 iri and no, that is 10 in 4 different places. The same way you count 31 to 39, that is the same way you count 41 to 49. Iri anọ na otu, iri anọ na abụọ, iri anọ na atọ, iri anọ na anọ, iri anọ na ise, iri anọ na isii, iri anọ na asaa, iri anọ na asatọ, iri anọ na iteghete, iri ise. That is 10 in 5 different places. That is 50. Iri ise. Then you continue. Iri ise na otu, iri ise na abụọ, iri ise na atọ, iri ise na anọ, iri ise na ise, iri ise na isii, iri ise na asaa, iri ise na asatọ, iri ise na iteghete. Then you go over to 60. That is iri isii. 10 in 6 different places. 10 in 6 different places. Iri isii na otu, iri isii na abụọ, iri isii na atọ, iri isii na anọ, iri isii na ise, iri isii na isii, iri isii na asaa, iri isii na asatọ, iri isii na iteghete. You go over to 70. That is iri asaa. 10 in 7 different places. Iri asaa. The same way you count from 21 to 29, 31 to 39, that is the same way you count 71 to 79. You go over to 80. That is iri asatọ. 8 in different places. You still count, go over to 90, which is iri iteghete. 10 in 9 different places. Then you go over to 100. When you count 99, iri iteghete na iteghete, you go over to 100, which is narị. 100 is narị in Igbo. Please continue practicing. In our next video, we'll count from 100 upwards. Thank you.